akwa na-eri ndị mmadụ. Ọ game ya ka ọ na-asị, ọ game ya ka ọ na-agba. Ọ egi ya ka ọ na-eme ka ọ bụrụ na o nwere ihe ọ na-eme. Ihe njụ na-ekwu ihe adị m ekwu ya ka ihe njụ ka ndị ọ na-achọ ịga ụnụ agazi na onwe ha na-eme ebe a. Ọ gwụchakwa ka ọ nọ. Ụnụ agazi na onwe ha na-eme ebe a. No, the more you look, the less you see. God bear me witness, and I am regretting it because now I can't eat gum. Can't not just now. I'm eating because now I have realized my mistakes and I haven't asked for forgiveness from God. Ọhaneze ndị Igbo ekene mụ n'ọzọ na ya bịakwa n'ọzọ mmanụ vidiyo anụ nwụrụ n'afọ ebe a na ewetebugo vidiyo anụ nwa mgbe gara aga bifo wee na-ekwu okwu n'isi ya mana ha ji ogo cheta vidiyo akwụ n'ofu the concluding part of it otego aka ewetara ya bụ vidiyo n'ofu the concluding part of the video now maka ndị ka na-emeda aka na mistake ka na-ejekwu na nke akwa na ọba ụtaba na di ya ebe mmadụ 1 2 3 4 5 6 je so gị na mba onye je chapụta ọkọ ma ndị si na ha nweta ma ndị si na ha ndị na-nweta ha karịa ndị nweta enu izu dị high time idụlọ onwe gị ọdụdụ si na ihe anọ nwekwa n'isi ka mpụba we so much encourage people na-ekwupụta ihe ha fụ we salute their courage maka na ọ dịrị izi hụ ha biko na-echa vidiyo na wike barụ tụsa ya kabarụ na subscribe na channel a kabakwa na arụ na-agba notification gị ka onye ọzọ solukwa gị na ka isolo anyị na-enweta notification mgbe ọ bụ na itile vidiyo ishi vidiyo kabarụ ka onye ọzọ fụkwa ihe ị na-afụ maka I can categorically tell you na ndị ama ihe ha na-eme ya dị afọ ya bụ ka ha na-ala gị nke gị adọndụ Igbo error n'ụgbala aka Nene kuno for the encounter this guy with Akwa Okuko Tiwara Aki n'ọba. Ana m da agwa unu si na ọgwụ na-arụ ọrụ mana the only person ọgwụ na-arụ ọrụ n'ụwa dibịa na-agwa ya ngwa ọ na-agwara ya umugbu ka ewu ife o ji bụrụ sọ dibịa ka ọgwụ na-arụ ọrụ bụ na ọsọ dibịa na-ebenefit from ọgwụ nyawa ka a na-enye ego nyawa na-agba moto nyawa na-arụ họteelụ ndị ọzọ niile a na-agwara ya bụ ọgwụ mugus gee nwanne ya ntị ka ịnụ ife ọ ya agwa gị gbasara Akwa Okuko ọga jik ya na ezu. So good afternoon my brother. Ebido mu isonye gị na Facebook of recent. So and truth be told na ma for things in a condemn and name kuna expose. So I really like it. And my future comment in the Madonna Segi, now you are talking too much, that you should be careful. I think now you are saving souls, you are saving lives. And hence he dedicated to save souls and save life. I'm advising you shouldn't fear anybody. Hence you are standing on the truth. So in my own case, I commented na your post. So before we come here, iya neme na February last year, heaven bear me witness, Ananzo the Roba bear me witness. Obu no na na-ekwu ya ka nkwugide mmadụ ọ na nna eme ya ọ na na-eme ya ka mmegide mmadụ ọ na na-eme ya ka mgbochiri nwoke ụzọ ọ gbochiri nwaanyị ụzọ ka enigwe pụọ m ọnụ ka a ghara ifo na chi echi as in let me die instantly ka ihe ọbụla m na-eme kpochie na ọ bụ nọ asị ọ nọ ka m mee ka nwoke ghara gana n'iru ọ ka nkọjọ mmadụ. I am telling you the exact truth. Ihe mere eme obi adị m mma ọkwa eziokwu na-erigo m but
The reason why you name your voice here, I struggle me combating Kitty, but there are still our brothers. Nalani. Can I make the same mistake in me? Which I am regretting. And now you can see can keep me in the It happened on 2nd of February last year. Agam nanke Akwa Okuko Tiwara. So got fear because I'm a full updates here on Facebook. So I went there with my brothers. I in the train. So I seen the year Akwa a full model then, but you jaba for 10,000. Then Obu ni choki fear express kifia that day equal 100,000. That's 110,000. So Buna Oga ego ditumnaba. Those three guys in the house said that nah hold that kind of money. So I went in. I paid 110,000. I went inside. Akwasim gini culture ko merem. Nko wale asia why yen name. Osim okay. Na oya aruru mo they must pay. No good osim no ya aruru mo because ndama hama ya what? Hama ego niji. No ya aruru mo omu na afa nke okporo du aka mmiri. Ọrụ m ya ọ bụzikwa na m achọ ha ka ọrụ m they must pay. Osi ego nekwan osi m no 1 million ka o ji arụ they must pay. Yes, 1 million. Ihe nsi a na-eji m ude ga na ihe mere ka nje bịa. Nga bụ ụzọ weta 580,000 550,000 cash. Wetara ya ka chere na mma yọta ya yọọ ya enu yọọ ya na ọsị mba. The guy charged on our bank with 300,000 or 850,000. You see, I said, because the highest can you take 150,000. Now, only Russia, if you don't make the balance. I say, okay. Meanwhile, looking by the river, I met my friend and my brother, the same village, inside that place. So the guy say money ya akwa charge den ankia with 3,500,000. Onye na agwa gi ya ngona. Onye na agwa gi ya na ọ nwụrụ this year. This guy money ya banye n'ime ebe a. Though amakwa mi emeri ya. I'm just saying na amaghọ mi emeri ya. So the guy say na akwa charge 3,500,000. Akwa ruru money all the same day. N'ebe nọ ana n'ebe ya na onwe ya na ana. So akwa rụchara ya ọrụ. Sign na before 21 days. Everything ebidoro wall. Na ni alakwa na nwanyị. Ọ rie nni nwanyị siri. Nwanyị nọ na nsọ siri. Mụnwa the whole week niile. Noodles can neri and the more I can cook, so I cook in my house. I was indoor to avoid making any mistake. So after 1 month, I just na village. Watch him more that kind of a thing. Just to avoid my excuse me. So after everything, 1 month, 2 months, I won't hear him food. Even though self, but I'm not nothing. Everything about Chico. To have to go back. Meanwhile, Oganjo kwa that place, I met many guys, I made friends. And there I made a exchange of contacts. Akanko, Hebuka, guys in Noeba. So I channel on phone, no in cabo, on Korean name, no in cabo, Korean name, and Keko said, that kind of a thing.
ọ bụkwa na ofu aka ka a na-asị gị gaa anyị na asịsị o jechekwara ebe na everything gbochi na onwekwe na-eme so anyị nchazi back on our phone we created a group na WhatsApp. Excuse me. We created group na WhatsApp. Anyị chekwuo na date mbọsị anyị aga biya. The day gakwara that place. Another group na Lagos State bịakwara. Ndị bịakwa complain. Many people. Aka nkụ. Chineke makwa adịm akọjọkwa mmadụ adịm ekwukwa ka mmegide mmadụ ọ ka mme ka ihe mmadụ na-eme ghara gana n'iru. I'm just telling you the actual fact ihe mere. So we went there and I got one after the other. Ina chikwazi obi complain ika ya kwe go afa. I paid another 10,000. I went inside. Ngwa kwa one-on-one. Na guy sitting outside in a way. Now people are complaining. No one can name na gaga. Can name. The young man asimuna. Niye merono buna na sim kembo sa ado ọrụ angwe. Osim na that time na ndị ọrụ at that time no nke gara aga na ndị ruru dị ọrụ na anwụ ụmụ anyị nọ na nsọ gara mebisiari ya everything. So kwuche ya sim na mma ewetakwa another 250,000 ka eji wee dozie ihe. Oge aka m mara na ọsị mụ na ndị chim na-ewe iwe na-emegbu ebune je na nke bịa na nke egbu ebune why na mmemesi mi a nawa village doziwe m kwesịrị idozi as in just settle things avoid problems na mewuta 250,000 the same that my friend that brother sig na ongo na ọ sị na ya weta 300,000 the guy gave them 300,000. Many people do what you go, but still, go trouble is still never can ever. In none of that place. Many people, man, can ever. Nas no day his nabia. None guys, na ever gonna be taken on naturalizia. Only in causes no one you can know Turkey. Send the 3,500,000. Ogaru and Kapa, all the charo, who in our walk. One young casino did again or born and Kapa. Boro guys, na-ese ndị mmadụ ka bịa na nye nsogbu na yard na-achọdo ibu ya sef na ọ dịghị izu ụra na yard ya. Nye ọ na-ayọ kịta bụ o segoro picture weta akwa ka ọ gwakwa nwanne nwoke a n'ọkwa ebe a ka ọ nọ n'okporo ikwe gị eri. Many people ndị bichara ego ndị rere ala ndị dey properties. I know they whine you, ọ bụghị whining. Still emechakwa nothing otu abụrụ ezi. Akwa na-eri ndị mmadụ. Ọ game ya ka ọ na-asị, ọ game ya ka ọ na-agba. Ọ egi ya ka ọ na-eme ka ọ bụrụ na o nwere ihe ọ na-eme. Ihe njụ na-ekwu ihe adị m ekwu ya ka ndị ọ na-achọ ịga ụnụ agazi na onwe ha na-eme ebe a. Ọ gwụchakwa ka ọ nọ. Ụnụ agazi na onwe ha na-eme ebe a. No, the more you look, the less you see. God bear me witness, and I am regretting it because na kita na etigom. Kita not just now. I'm eating because now I have realized my mistakes and I haven't asked for forgiveness from God. I'm in the video and amara m na nwe ihe mụta na enwekwara ihe mụta na ka ba arụshie ya kwa onye ọzọ solu gefo ka ba arụgbe notification gị ka isolu na-enweta notification mgbe ọbụla ati video if you like ya this post nwesịkwa ihe ọbụla ịchọ ikwu onye ọzọ nwekwa ike dị interested in ya egbe notification gị ide drop your comment na the comment section ka onye ọzọ solukwa gị mụta ihe na ihe ịfụ ọ na ihe ghọta na the video. One the county with such similar issue. Feel free to reach out to us. Na ya happy of month mangwana. Ka nwe no mboza.